Maka ahịa? Kekwanụ maka ọrụ? Kekwanụ ka anyị melụ? Biko, o nwere ajụjụ m chọrọ ịjụ unu. Ajụjụ anwa bụ gwam gwam gwam. Gwa m ihe n'oge ụtụtụ o ji ụkwụ anọ na-aga, n'oge ehihie o ji ụkwụ abụọ na-aga, n'oge uhuruchi o ji ụkwụ atọ na-aga. Biko, onye mara ya, ya gaa na ozi ekene anyị zitere anyị ozi. Ngwa, ka anyị mesịanụ, ka ọ dụnụ mgbe ọzọ.